Akwụkwọ Deuteronomy isi nke 13. Mgbe onye amụma maọbụ ọrọ nrọ ga-ebili n'etiti gị, nye gị ihe ịrịba ama maọbụ ihe ebube, ihe ịrịba ama ahụ maọbụ ihe ebube ahụ wee mee nke ọ gwara gị okwu banyere ya, sị, ka anyị jee soo chi ọzọ n'azụ nke ọ na-adịghị mgbe ị maara ha, ka anyị feekwa ha ofufe. Egela ntị okwu onye amụma ahụ maọbụ ọrọ nrọ ahụ, n'ihi na Jehova bụ Chineke unu na-anwa unu, ịma ma unu na-ewere obi unu niile na mkpụrụ obi unu niile hụ Jehova bụ Chineke unu n'anya. Jehova bụ Chineke unu ka unu ga na-ejeso n'azụ, ya ka unu ga na-atụ egwu. Ihe niile o nyere n'iwu ka unu ga-edebe, olu ya ka unu ga-ege ntị, ya ka unu ga-efe ofufe, ya ka unu ga-arapara n'ahụ. Ma a ga-eme ka onye amụma ahụ maọbụ ọrọ nrọ ahụ nwụọ, n'ihi na o kwuworo okwu wezụga megide Jehova bụ Chineke unu, onye na-eme ka unu si n'ala Ijipt pụta, onye na-agbapụtakwa gị n'ụlọ ndị ohu, ka o wee duhie gị n'ụzọ ahụ nke Jehova bụ Chineke gị nyere gị n'iwu ije n'ime ya, i wee kpochapụ ihe ọjọọ ahụ n'etiti gị. Mgbe nwanne gị nwoke bụ nwanne nke nne gị, maọbụ nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị maọbụ nwunye nke obi gị maọbụ enyi gị nke dị ka mkpụrụ obi gị ga-arafu gị na nzuzo, sị, ka anyị jee fee chi ọzọ nke ọ na-adịghị mgbe ị maara ha, gị onwe gị maọbụ nna gị ha, ndị sitere na chi niile nke ndị niile nọ n'unu gburugburu, ndị nọ nso gị maọbụ ndị nọpụrụ gị n'ebe dị anya, site n'otu nsọtụ ụwa wee ruo nsọtụ ọzọ nke ụwa. Ekwela ya, egekwala ya ntị, anya gị agaghị emere ya ebere, enwekwala ọmịiko n'ahụ ya, ekpuchikwala ya. Kama ị ghaghị igbu ya, aka gị ga-ebu ụzọ dịkwasị ya ime ka ọ nwụọ, ma aka ndị Izrel niile ga-adịkwasị ya n'ikpeazụ. Ị ga-ewere nkume tụgbuo ya ka ọ wee nwụọ, n'ihi na ọ chọrọ iduhie gị n'akụkụ Jehova bụ Chineke gị, onye na-eme ka i si n'ala Ijipt sikwa n'ụlọ ndị ohu pụta. Izrel niile ga-anụkwa wee tụọ egwu, ha agaghị emekwa ọzọ dịka ihe ọjọọ si dị n'etiti gị. Mgbe ị ga-anụ okwu n'otu n'ime obodo gị nke Jehova bụ Chineke gị na-enye gị ibi n'ebe ahụ, sị, ndị ikom ụfọdụ ndị jọgburu onwe ha esiwo n'etiti gị pụọ, wee duhie ndị bi n'obodo ha, sị, ka anyị jee fee chi ọzọ ofufe nke ọ na-adịghị mgbe unu maara ha. Ị ga-ajụkwa ase, gwuo ala ya, jụta nke ọma, ma lee, a sị na ọ bụ eziokwu, okwu ahụ eguzosi ike na emewo ihe arụ ahụ n'etiti gị. Ị ghaghị iwere ọnụ mma agha tigbuo ndị bi n'obodo ahụ, were mma agha wezụga ya na ihe niile dị n'ime ya na anụ ụlọ ya, ka ebibie ya. Ị ga-agwakọbakwa ihe nkwata ya niile n'etiti ama gị, surekwara Jehova bụ Chineke gị obodo ahụ na ihe nkwata ya niile dum n'ọkụ. Ọ ga-abụkwa ọbọ nke ebighị ebi, agaghị ewu ya ọzọ. Ọ dịghịkwa ihe ọbụla site n'ihe ahụ ewezụgara ka ebibie ya ga-arapara n'aka gị. Ka Jehova wee si n'ịdị ọkụ nke iwe ya chigharịa, gosi gị obi ebere, wee nwee obi ebere n'ahụ gị, mee ka ị baa ụba dịka ọ ṅụrụ nna gị ha iyi. Mgbe ị ga-ege ntị olu Jehova bụ Chineke gị ntị, idebe ihe niile o nyere n'iwu nke mụ onwe m na-enye gị n'iwu taa, ka ị wee mee ihe ziri ezi n'anya Jehova bụ Chineke gị.